Ọhaneze na-ege anyị ntị, ekele m unu, kelekwa ihe nyere gị ndụ. Nke bụ eziokwu bụ na ọ bụghị ihe niile bara n'abalị pụtara n'ụtụtụ taa. Ma gị bụ onye pụtara n'ụtụtụ taa, dịka ị na-ekiri m, dịka ị na-ahụ m, dịka ị na-anụ m ka m na-ekwu okwu, ọ bụghị n'ike nke m, ọ bụghị n'ike nke gị. Gị bụ onye dị ndụ taa, ọ bụ amara Chineke. Ekele dịkwaranụ Chineke n'ihe anyị nọ n'oge ya ugbu a bụ gịnị? Oge emume, oge amara. Ọ bụ ihe anyị nọ n'ime ya. Ị ma na ịbụ onye amara mere jiri dị ndụ taa. Mana ọtụtụ chere na ha ga-adị ndụ taa. Oo, ha ahụghị ndụ. Ma otu ọbụla o si na dị, Chineke akụgbughị ha ma ọkwanụ enyeghị ha ọrịa n'ihi na ha bụ ndị gịnị mmehie maọbụ na njọ ha karịrị nke ndị ọzọ. Gị bụ onye o nyere ndụ, ọ bụghị na ọ hụrụ gị n'anya karịa ndị ọzọ, kama naanị ihe kpatara ya bụ gịnị? Amara. Amaghị m ka mara ha jiri bịa, ya bụrụ gị bụ onye kwesịrị na ndụ mere gịnị fọrọ taa. Ọ bụ ya mere m ji sị gị na mmalite, ekele m gị, kelekwa ihe nyere gị ndụ. Gịnị bụ ihe ahụ nyere gị ndụ? Ọ bụ naanị onye Chineke. Ma ọ bụghị Chineke, amaghị m ebe anyị nwere ike ịba. Ọ bụ ya mere mgbe ụfọdụ ọ na-adị m mma ịchọtụ ka m were tụọ otu abụ ahụ tọgburu onwe ya. Anyị na-aja gị mma n'ihi na ị mara mma, ịhụnanya gị na obi ọma gị o juru m anya. Chimo, ị nweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị na mụ, ịbụ Alfa na Omega. Anyị niile na-aja gị mma. O wee bụrụ ya, o dokwara m anya n'eziokwu na isokwara m jaa Chineke mma. N'ihi na ọ bụrụ na ị kwenyere na Chineke mere gị ihe ọma dịka o mere m onwe m, ma ọkwa n'anya onwe anyị bụ ndị isi mbido, ị ga-ama n'eziokwu na o mere gị gịnị ihe ọma. O meghị m nchefu, ọ ka bụkwa m onwe m bụ Kingsley Imo ụwa Afrịka. Matakwa na ọ ka bụkwa n'isi mbido telivishọn ma ebe nche wetara unu ya bụ gịnị? Oge amara. Ma ọ bụghị oge amara, ama m ihe ọzọ ga-abụ. Ọ gwụchala naanị amara a ihe Chineke ji eme gịnị? Eche mmadụ. Ọ bụ ihe eji eche gị, ọ bụ ihe eji eche obodo, ọ bụ ihe eji eche ụwa niile. Ma ọ bụghị naanị amara, ọ gwụchala amara a jidere eluigwe ya nọrọ ebe ọ nọ, ụwa nọrọ ebe ọ nọ. Iletụ n'anya gị hụ na onweghị mgbidi ọbụla nke ndị iti na-akpọ pila bụ nke jiri jide ya, onweghị ya. Ma ọ bụ naanị gịnị? Amara. Ị kwesịrị ịgwa onwe gị sị, amara bụ gịnị? Oke ihe. Isiokwu anyị jiri bịa taa bụ nke gbara ọkpụrụkpụ na-asụpụ anwụrụ ọkụ ma takwa nchara. Isiokwu ahụ bụ gratitude. Ime ọ na-esi ike ọtụtụ ndị mmadụ imere ha ihe ekele abụrụ nsogbu. Ọ na-esi ike ọtụtụ ndị mmadụ hụ ihe ọma ekele abụrụ nsogbu. Dịka ndị iti na-akpọ ya gratitude maọbụ appreciation. Ọ magburu onwe ya na mma bụ gịnị? Ekele. Isi m kwuo ya kọwata ya ebe ọ ga-adị mma, ọ bụ ekele dị mma n'elu ekele. Eleekwana ihe eji eme ekele? Gịnịkwanụ pụtara ekele? Ele mgbe a na-ekele mmadụ, onwe ihe ekele na-arụ. Dịka anyị na-aga n'iru, ụmụ ihe ndị a anyị ga na-ewere ya n'ofu n'ofu na-akọwa ka ịmata n'eziokwu na o nwere ihe ekele bụ gịnị bụ. Dịka m jụrụ ajụjụ sị, gịnị bụ ekele? Gịnị bụ ekele? Ekele bụ ihe nke mmadụ kelere mmadụ na mgbe e mere gị ihe, mgbe ọ dị gị mkpa na mgbe na ọ dịghị gị mkpa, ị ga-ekelerịrị. Ma jụọ ọnụ gị ajụjụ, ele ụdị mmadụ bụ? Ọ na-abụkwa emere gị ihe, ị na-ekelekwa ekele? Dịka m gwara gị sị gị, ekele bụ ihe nke a na-enye ma ọ bụrụ na mmadụ mere gị ihe, ma ọ bụ Chineke dịka o si eme mere gị. N'ihi na aha ya bụ gịnị? Ọ dị mbụ eme, ọ naghị agụjọ. Ị bụ onye ọjọọ ma ị bụ onye ọma, ọ na-eme. Ọ bụ ya mere m ji asị, o mere gị mee gịnị? Kelee Chineke, maka ọ dịghị onye ọzọ enwere ike inye ekele ma ọ bụghị ya. Akọwala m ihe ekele bụ. Ekele bụ ọjị nke ị na-enye Chineke.
ekele bụkwa ọjị nke na-enye mmadụ ekele bụ ọjị nke na-enye ọha obodo anaghị azụ ya n'ahịa anaghịkwa na-ere ya ere matakwa na ọ bụ gịnị ikuku ọnụ onweghị ihe ọ bụ ime onwe ihe mere otu mgbe di na nwunye ọ na-abụ di ya pụta otu nwaanyị n'ụtụtụ ọbụla o mechie ọnụ ya ọ naghị ekele di ya di ya gaa ahịa bata ọ naghị ekele di ya ihe ọbụla di ya na-emerela ọ naghị ekele di ya ịma na o ruru ofu ụbọchị di ya gawa ahịa si ya ngwa bute ya bụ mgbamgbam so m n'azụ nke ndị iti na-akpọ benzin dịka unu si mara ya ọ sị ya bute ya bụ efere gbamgbam mgbe o buru ya bụ efere dịka ụfọdụ na-akpọ ya efere ụfọdụ na-akpọ ya eriko ụfọdụ na-akpọ ya ụsani mana o buru ya na-aga ya na-abụ dịka nwoke a na-aga n'ụzọ ndị mmadụ na-ekele ya de mma o ya si nwunye ya ngwa were ya tụnye n'ime efere ya gafekwa ọdọ ekelekwa ya si maazị mma o ya gwa nwunye ya were ekele ahụ tụnye n'ime efere ekelegidere ya ruo ebe ọ na-aga ha aga ahịa laghachitawa lọtawakwa ụlọ ọ sị ya gịnị kwanụ ka i jiri si m buru efere ọ sị ya ngwa butu efere ya si obuto ya sị ya ngwa gụọ ekele ahụ ọnụ mara ma ị nwere ike gụta ya ọnụ ịma ihe ọ sịrị ya nna anyị ukwu na onweghịkwa ekele nke nọ n'ime abụọ mbụ na onweghịkwa ekele nke nọ n'ime efere mbụ na onweghịkwa ekele nke nọ n'ime ụsarị mbụ ya wee buru okwu bụrụ ọsịsa ya ị na-eri ekele ọ na-abịa emere gị ihe ịtachi ọnụ gị naanị onye mmara na-enweghị ike ikele ekele agwụchala gịnị onye nwụrụ anwụ maka onye nwụrụ anwụ ọ dịghịkwa ihe ya na okwu ji maka onye nwụrụ anwụ ọ dịghịkwa ihe ya na ikuku ji nke bụ eziokwu bụ ị na-enyekwa ekele mmiri ga-ekele ekele biko ngwa megharịa ekele bara uru maka asịrị ọ na-abụ ekele dike na nke o mere ya emekwa ọzọ ụfọdụ asị ana m ekele ya ihe ahụ o mere m nke ahụ ọ bụghị for his own responsibility o ji bụrụ ya nke bụ eziokwu bụ na ikele ekele bara uru mgbe ụfọdụ anyị anaghị amacha nke bụ eziokwu bụ na dịka ị naghị esonyere anyị ugbu a n'isi mbido TV dịka ị na-ekiri ọ bụrụkwanụ na ịchọ isoro anyị gaa na soshal midia soro anyị baa na www.isimbido.tv ị ga-enweta anyị ma ọkwanụ gị ga-anụ na Facebook dịka ndị iti na-akpọ ya mana anyị na-akpọ ya ihu akwụkwọ dịka anyị ji bụrụ ndị Igbo ma ọkwanụ gị gaa na Twitter dịka ndị iti na-akpọ ya mana anyị na-akpọ ya n'asụsụ nke anyị nwannụnụ na-agba ama ma ọ bụ chọọ ma ọkwanụ gị gaa ebe ọ dị mkpụmkpụ dịka anyị na-akpọ ya n'asụsụ Igbo mana ndị iti na-akpọ ya Instagram Isimbido ị ga-enweta @Isimbido o nweghị ihe ọzọ anyị na-arụ ma ọ bụ gị kọwara gị ihe kwesịrị gị na ndụ ihe ị ga-eji bie ndụ na nke ị ga-eji mee gịnị too ndụ na nke ị ga-eji zụọ ndụ ịmata n'eziokwu ma ọ bụghị amara amaghị m ihe nwere ike iche mmadụ n'elu ụwa ewezuga amara ele ihe anyị ga-ara ịbụ ewezuga amara olee ebe anyị ga-anọ ma ọkwa na ọ bụrụ na ị maghị ka ị ga-esi mee ya bụrụ na ị chọrọ ị na-ekiri anyị n'ụtụtụ niile ọkụpụ ha alata asaa nke ụtụtụ ngwa ijide foonu gị ọ bụrụ na foonu gị bụ foonu kara aka bụrụ na ọ bụ Android ngwa download onu StarTime ị download ha la StarTime ị nwetara gịnị Isimbido gị na-ekiri Isimbido mgbe ọbụla ị chọrọ ime gịnị ikiri Isimbido o nweghị ihe ọzọ ma ọ bụghị gịnị amara ọ bụ naanị amara ekele bara uru akọwala m ihe bụ ekele kọwakwana ihe ọ na-abụ ome asị onye ahụ mee gịnị kelee ekele ya mere erila ekele Chukwu dịka o si na-adị ka anyị gaa nwee ezumike ka anyị gbaratụ nwa agba egwu anyị ga-alaghachite azụ agakwala ebe ọbụla nọrọ na Amarachiwe.